Chukwu okike kele ụwa do ọkwa nke izili m egwu ife izili m ya ka mụ na-alụ egwu mụ na-asụ ka ite n'ọkụ eze ntị n'idi egwu egwu na-asụ ka ite n'ọkụ onye ntịsa akwụ ibekwa ọzọ egwu mụ na-asụ ka ite n'ọkụ ụmụ ibe ya bụ egwu eyego egwu mụ na-asụ ka ite n'ọkụ egwu m ojo njọlọgo egwu na-asụ ka ite n'ọkụ ebe meje na nne ewu ewu egwu mụ na-asụ ka ite n'ọkụ onyinye Chukwu balụ egwu mụ na-asụ ka ite n'ọkụ egwu bụ ife chimuchi gozie mụ ka mmụ na obi ụtọ ụmụ ibe ya bụ egwu na-asụ n'ọkụ butika ndị menti yo iribe na ụnya bụ egwu eyego ọ na-asụ ka ite n'ọkụ mgbasijelite egwu na Dubai nwanne m nwanne lụọ Dubai mgbe ekwe na ife na-eme n'obodo ndị Igbo niile ndị mere ya bụ ife ji gazie ewu ọnụ meke n'unu ọ ga-adịlụnụ mma ụmụ Dubai ndị ọma na ọ ga-adịlụnụ mma akalaka m bụ egwu meje Dubai nata akalaka onye na-edu ya onye ntịsi eje Dubai nata ezi nwanne bịa kilie na meje Dubai nata ezi nwanne na ọ ga-adịlị gị mma egwu meje Dubai nata meji Naijiria ụgbọelu ha bụ nga Dubai nata mụ na ndị egwu m abata wefu ka Igbo niile na-eche nwanne ntị okokoko ife ga-eme n'ebe a taa akalaka m bụ egwu meje Dubai nata akalaka onye na-edu ya onye ntịsi eje Dubai nata Ọnịcha bịa kilie na meje Dubai nata egwu m oje mgbe enwile ifugo na oje Dubai nata egwu m oje mgbe enwile ifugo na oje Dubai nata ese ntị nwa mama mbido n'igwe egwu nwanne mmepe ọnụ wee gụba egwu ndị mmadụ ego ụwa niile bịa kilie ife ego na-eme n'ikuku ụmụ Anambra ji ife kili ife ego na-eme n'ikuku meji Naijiria ụgbọelu ha bụ nga Dubai nata egwu meje Dubai nata onye ntịsi eje Dubai nata nwanne bịa kilie na meje Dubai nata nwanne nkụzi egwu ka nnaba ọkwa egwu awele dị mma anajụ m ebe ka ị na-eje jayi ntị okokoko ife ga-eme n'ebe a taa ọ bụ ka enu si adị egwu meje Dubai nata egwu m ojo njologodo onye ntịsi eje Dubai nata egwu m oje mgbe milo egwu meje Dubai nata nwanne ife dị mma maka onye ntịsi eje Dubai nata ụmụ satụba anyị na-akpọ mụ na ndị egwu mụ na-akwado ese ntị n'idi egwu meje ga Abuja nata mụ na ndị egwu m soje jayi ije onye eme ọdị sineta onye ọma na ọ ga-adịlị gị mma egwu meje Dubai nata onye ntịsi eje Dubai nata nwanne bịa kilie na meje Dubai nata ejikwa ugwu bịa kilie na meje Dubai nata ọkwa nwa ike bụ mma n'ogwi n'ike onye bụ chairman onye ọma na ọ ga-adịlị gị mma Power House Chairman Enugu North Local Government Yagazie my reverend ezi onye ọ ga-adịlị mma egwu meje Dubai nata onye ntịsi eje Dubai nata nwanne bịa kilie na meje Dubai nata egwu bụ ife chimuchi gozie mụ ka mmụ na obi ụtọ ụmụ ibe ya bụ egwu na-asụ n'ọkụ butika ndị menti yo kiribe na ụnya bụ egwu eyego ọ na-asụ ka ite n'ọkụ gee ntị ife egwu mụ na-asụ mgbasị njelụta nka nso korota egwu na-asụ ka ite n'ọkụ ebe meje na nne ewu ewu asị king of my life egwu na-asụ ka ite n'ọkụ eze ntị nwa mama dị mma egwu na-asụ ka ite n'ọkụ egwu bụ egwu awele dị mma egwu mụ na-asụ ka ite n'ọkụ iji nụ nwaanyị chọba mma dị mma egwu ọma na-asụ ka ite n'ọkụ oji ego ada atụ egwu egwu na-asụ ka ite n'ọkụ onye eze ada atụ egwu egwu mụ na-asụ ka ite n'ọkụ egwu m ojo njologo egwu ọma na-asụ ka ite n'ọkụ
ite ibe na ife egwu mụ na-asụ n'ọkụ egwu mụ na-asụ ka ite n'ọkụ egwu bụ ife chi m ji gozie m ka mụ n'obi ụtọ ụmụ ibe nya bụ egwu na-asụ n'ọkụ bụzi kọndimenti ya ibe na ụnya bụ egwu eyego ọ na-asụ ka ite n'ọkụ ego na-asụ ka ite n'ọkụ ego ma na-asụ ka ite n'ọkụ ego ma na-asụ ka ite n'ọkụ asị nkụrụ gabarigo ọkwa nke izili m egwu ife izili m ya ka mụ na-alụ egwu mụ na-asụ ka ite n'ọkụ eze tiniri egwu na-asụ ka ite n'ọkụ onye ntịsa ọkụ ibe kwa ọzọ egwu mụ na-asụ ka ite n'ọkụ ụmụ ibe ya bụ egwu eyego egwu mụ na-asụ ka ite n'ọkụ imebe trafụ ụgbọnye moto dị mma egwu na-asụ ka ite n'ọkụ iche n'ụwa anyị chọba nwa dị mma egwu mụ na-asụ ka ite n'ọkụ iche n'ụwa anyị chọba onye m ife egwu mụ na-asụ ka ite n'ọkụ agwa bụ mma nwaanyị dị mma ya na ezi omume bụ ofu okoli dị mma na akụ dị ya n'ihu ọnya bụ alụm egwu ka mfụ oji ego ada atụ egwu